ọ bụrụ na ị na-enye mmụọ gị kaikai ọ bụ na ọ dịrị aza ma ọ bụ na ijigolo kaikai wee na-achụ aja na mmiri kwụsịkana ya yuzukene mmiri wee kpee ekpere na mmụọ yuzukene ahịhịa dị na ahịhịa ewele o nwere ahịhịa ndị be anyị na-agba ewele ahịhịa bụ a na-agba ewele iwere ike ịrị ya arọ ịrọcha anya arọ rọọ ọnya dịka ọgwụ ị ga-eji nwu ya wụsalụ mmụọ gwa na ya abịbịa ewele anọnya ka iji ekpe ekpele wee na-ayọba ewele ihe eji nzu ihe eji ọjị vab ive na-adịrọ mixed nke insesi a na-apụtala ọvụ na ibe anyị na-eyuzu bụ mbụ bụ agbịlịgba osisi ma ọ bụ nza nkwụ ka eji eme insens mgbe a na-ekwu ibe mgbe a bụ ichi idozi mmụọ nwere mmụọ na-abụ achọ idozi n'obodo unu kịta anụnwa ma eli ọkụ ọgwụ ahụ a na-amụ eli ya bụrụ na a na-amụ eli ọkụ nọ onidili flavor nkwụ onidili flavor osisi maka na tata anụnwa anyị egobego insens ndị India na-abịa maka ịmalụ na ibe mmụọ ndị South Africa na-eli were ike mmụọ obodo anyị a na-asị ya na ọ bụrụ ibe eji wee kwado mmụọ ndị South Africa ka eji wee kwado mmụọ be anyị achọrọ m ka inye ọmụ nkwụ ibe a ji amado mmụọ bụ ọmụ nkwụ mala amalụ na ọ bụrụ mmụọ niile mere adọpụta oyibo anyị na-eme o ji wee bụrụ na ụfọdụ alụsị nwụrụ iyi na ba ama nwụ mmanya o nwere ihe mere ka ijiri mmanya bata na bebe maka na ba na-asọ mmanya asọ ba amala ibe ji mmanya wee mee ndị Igbo ba amala ibe ji mmanya wee mee our ancestors so ife ọbụla gbasịta mmanya na ba na-asị ya nsọ ụfọdụ alụsị dị otu a dị n'obodo unu ọ bụrụ na mmụọ asị gị nke manye ya akwa ịmagati ya akwa ọcha ọbụla ọ da na ihe ị na-ekwu ije chọọ ọmụ nkwụ ịchọka na ọmụ nkwụ manye ya ọ ya aka wee mee accept ọ ya aka wee mee adopt dana akwa ọcha kama na gị malụ na ndị Igbo na-agọlụ mmụọ a na-eji ibe agọlụ mmụọ dịka ebe abụ ji asound fa na-use bụ ibe as point of contact ibe ga-anatalụ gị ibe abụ yili na mmụọ onye ga eji wee yuzube akwa ọcha kịta mbọsị bulugboo ibe anyị ji eme replacement of candle bụ ọnọkọ nkụ ịchọ ka mmụọ tili gị ọkụ ije weta ọnọkọ nkụ ọnọkọ etili na nkụ iweta etinye n'iru mmụọ ezi a na ebe ị chọrọ bụ ka o tili gị ọkụ ka ọ mụili gị ọkụ ka ọ mụili gị ife ọ dị natural akụrụ ya akụ ọ bụrụ ibe a manufacture asịkwa m na iyi uzu onye nkịta na ọ dị mma kama na mụ na-agba gị maka ndị na-adịba ajụ nya bụ ajụjụ kedu ibe ndị be anyị na-eyuzu mgbe nwa before Fanta kedu ibe a na-eyuzu before Fanta ibe anyị na-eyuzu bụ mmiri nkwụ elu maọbụ mmanụ anwụ most especially mmanụ anwụ ka eji ebi ile ọma maọbụ mmiri ụmụ ibe ndị a ka anyị na-enye mmụọ mgbe gboo